Igbo mụrụ nze m ọzọ ekene m. Abịa nka m bịa kwukwu okwu gbasara ife nkụzi bụ n'ife onyonyo m mere, ife gbasatara ọdịnala na omenala eji wee mara ndị Igbo. Kedu ife bụ ọdịnala? Kedu ife bụ omenala? Ọtụtụ ndị be anyị amara m ife anyị ji eme ndị be anyị wee metefe mma. What is culture and tradition? Ọdịnala bụ ife dịwara gboo. Omenala bụ ife ndị na-eme. Amara m na ndị be anyị amaghị ife nji akọwa ndị be anyị pụtara. Onye si gị n'ọdịnala na omenala Igbo abụghị ife dị mma, si ya osutekwe nni ose dị darụ ya n'ike ya ka ọma na ọ na-atọ ụtọ ka ọ na-afụ ụfụ. Achọ m ịkpọ dị aṅụ amadi iyi mana ka ọ be nnọọfụ. Nke Igbo adị n'ime ya bụ ozi a na-ezi na nke Igbo a na-agbasa ọkpa ụmụnna enwe n'obodo ọbụla, ndị eze, ndị igwe. Ụchara m ntị ọfụma ndị inweta ife ozi a biko kaba arụtụ saa ya. Atọwa ụtọ si wepụ ahụ. Ọ bụrụ na mmadụ abịa si na ọ na-agba nkwụ nwaanyị n'ala Igbo anyị, ịma na ife bụ omenala ka ọ bụ. Nọ ife a na-eme gbuo. O ruo oge eji agbata mmanya, maka na mmanya na-egosi ka igosi ụwa onye bụ di gị. Ifu ndị ụka ha bata n'ime ya si gị na fanwa anaghị eji mmanya ndị be anyị nkwuen maọbụ ngwọ dịka ndị si eme were eme nke a na-akpọ mmanya ọtọ bịrịbịrị, nya bụ wine nke ndị oyibo n'ọnya ka fa ga-eji were mee nkefe. Nwanne m si onye na isi adịrị ya mma, si a na ọ na ife na-aba ya n'anya. Ka ime na ife anyị kwesịrị ime n'oge ka ndị ụka ji esi wee bata n'ime ọdịnala omenala ndị Igbo fete na-agwafa ife ha ife unu nwa ji emerefe. Ọ bụrụ na fa chọrọ isonye bụ ife ka o si wee dị n'usoro ọdịnala na omenala ndị Igbo, hapụ ya, fa gbazinye ya. Ihe agwa mfa na onye omenala ji eje n'ụlọ ụka gwa pastọ maọbụ ụkọchukwu si ya na ọ chọghị ka agbanye ya ọla n'aka. Ifete n'ụlọ ụka tupu maọbụ ife na-egosi njikọta alụmdi na nwunye bụ ọla a na-agba n'aka. Ife na-efunahụ anyị o. Cheba ya na okwu echiche. Nke dị n'ime ya bụ ife ọ na-abụ agbanye mmadụ mmanya, si agbanye nwatakịrị nwaanyị mmanya, si ana ji eche onye bụ di ya. O rute ebe ahụ di ya were mmanya kwaa n'ala, kwafue n'anya ka ife ịmụ ọ na-egosi gị. Ọnya ka o wee dị mkpa na ikwesịrị gị wabụ nwa ntorobịa na ikwesịrị na-anọdobe ndị okenye nso. Ịjụa nna gị ụfọdụ ajụjụ, iso na mitim ndị ụmụnna gị ka ịmụta ife. Ọ na-abụ ọ bụgodị na ịchọghị ịṅụ mmanya, o nwere ndị na-anọdobe gị n'akụkụ, maọbụ ndị okenye si na gị nwa maọbụ mpa gị maọbụ ụmụ nwanne gị. Ọ bụrụ na nwunye gị were mmanya bụ inye gị, ịchọrọ ịnwụ inye ya onye nọ n'akụkụ kata ma iji agbafie n'ala. Achọghị m ikwu okwu a ọzọ. Si ife nwere ike imedo ife ozi a tụsaa ya ka ụmụnna anyị mụta ife.
unu fụ na iru ala ya mma n'ụtụtụ a ọ gwụsịkwa ka ọ ha n'onu aka bụ Mazi-UC ndewo